Igbo mụrụ nze mụọ ọzọ, anyị na-asị ka ọmaka meela anyị n'ụbọchị taata. Anyị abịakwa ọzọ n'ilu na okwu ka e jiri mara ndị Igbo. Ndị Igbo na-asị na ngwere niile makpu amakpu na amaghịzi nke afọ na-arụ. Igbo na-asị na ụzụ amara akpụ ogene ya biko ya lee egbe anya n'ọdụ. Dibịa gwọrọ ọzọ mana ọzọ gburu dibịa. Igbo na-asị na nwoke ofu anya na-abụ eze n'obodo ndị isi maka na onye anọghị ebe e liri ozu, Igbo na-asị na ọ gbọba o bido n'ụkwụ. Ụmụ Igbo, ka anyị cheta na a na-amara mma site n'ụlọ wee pụba n'ama. Ụmụ Igbo, ana m asị ka ọmaka meere anyị n'ụbọchị taata. Ka anyị cheta na ezi afa ka ego, maka na onye kpọọ ọba ya mkpọkọrọ, agbata obi ya ewere ya kpọọ ntu. Biko na ụmụ Igbo, ndị ihe anyị na-eme na-amasị, sonye na anyị n'ime ka ozi a gbasaa, n'ihi na ndị Igbo na-ekwu sị na ọ gidigidi bụ ugwu eze. Ka emesịanụ.